keep this fire burning. Africans, don't you come back. You got to keep this fire burning. Africans, don't you come back. More wood, Sony. Keep this fire burning forever and forever. Forever and forever. Bright soul, bright soul, never you turn your back. Bright soul, never you turn your back. Africans, don't you come back. Don't you come back. You gotta keep this fire burning. Ụmụ ibe, ụmụ ibe, anyị ekene ụnụ, ndị nsọ ala Igbo, ndị bụ ndị ndozi ọdịnala Igbo, ndị Chukwu gọziri agọzi. A sị m na ọ ga-adịrị ụnụ na mma. Ma ndị kwere n'ihe otu kwuru, ọkwa ndị arụrụ ala. A sị m ka anyị kene Eke, kene Orie, kene Afọ, kene Nkwọ, kene ikwu na ibe, kene ndị mbụ, kene ndị ọkpụ na ndị ekene. Anyị si udo dịrị ụnụ ebe ọbụla ụnụ nọ, bụ ndị hiwere ọgbakọ a na-akpọ Igbo n'ụwa, na ọ ga-adịrị ụnụ na mma. Maka na ọ bụrụ na enweghị Igbo, nwanne, enweghị ha na ọkụ nwere isi. Hapụ na akụkọ, rapụ na akụkọ, na akwụkwọ abụrọ nni nwere ihe na-akọ nwere isi. Maka na ọ bụrụ na enwere Igbo, nwanne, enwere ihe eji ka inwe. Ị gaghị ekwu okwu ịmụrụ nwa, hapụ na ekwu okwu kedu ebe akpa nwa na-adọ. Ọ bụrụ na enweghị akpa nwa, agaghị na amụrụ nwa, ebe ka nwa ya anọ wee too? Ị ga-enwenu, because akpa nwa ga-abụrụ ebe ahụ ka the spirit na onwe ga-eme invade n'ime the body wee na-arụ ọrụ. Ebe ahụ bụrụ electric, ebe ọ na-eme na ebe a na-esi ihe a na-esi. Ewee sizi ụlọ Igbo, ndị be anyị na-achọ nụ mgbe gboo, mgbe gboo gara aga, ma a na-asị gị separate yourself from uncultivated natural crude oil. Isi mba, na ọwụ ndị gboo ka ị bụ. Asị gị separate yourself, separate extraction, extract. So Igbo ka a sụrụ ebe ahụ, ụka ha oyibo. Mmadụ na mmadụ na-anụ ọgụ, ị na-apụtasị nna jee gbuo ọgụ a. Mmiri na-abata n'ime ugbo gị, isi nna gbochie m ihe a ka mmiri ghara ịbatazi ebe a, to separate something. Ịghọtago? Ọ bụrụ na ị were mkpụrụ ọka kụọ naanị mkpụrụ ọka ahụ, ga-ere ere, ọ ga-ere. Ọwụzie na ọ rezie, ọmịta mkpụrụ ọfụ. So ọ na-agwa gị to separate the old life to give birth to a new life. Ndị ụka sị gị you must be born again to enter the kingdom of God. That is what the Igbo means. If you don't have born again, you can never have Jesus. If there is no snake, there won't be problem in the garden at the first place. Ọ bụrụ na enwere agwọ n'ime garden ahụ, Adam na Eve ọ ga-ata mkpụrụ osisi? Mba, nwaanyị ha ata mkpụrụ osisi. So if there is no Igbo, how can there be transmutation? There won't be transmutation at the first place. So kenebenu Chukwu kpụrụ Igbo, maka na ọnyịnya nwa mere gị iji eche uche. Ọ bụrụ na etinyeghị Igbo die, ị gara ịnwe ụgba, maka ị gaghị ama ebe ị ga-azọdo ụkwụ azọdo. Nenu nwoke, nwoke, nwoke em Rwanda ụnyaahụ. Rwanda was in genocide. Unu echefugo la o tebeghị aka o. Rwanda nọ na war for more than thousands of years. Rwanda eji agụ egwu eji Rwanda. Rwanda na history of genocide. Go and look. South Africa na-echase unu away from their country. South Africa, kembọsị ha pụtara from apartheid, anyị ga-anọ ebe a. South Africa a na-arụ plane, na-arụ moto. Rwanda, president of Rwanda Si ndị Afrịka na you need ịga Europe to talk about African problem. Na ọ bụrụ na ị chọrọ isolve the problem n'eziokwu, why can't we discuss here solution for our own problem? Ọ African man kwuru ya. Ịghọtara ihe m ji wee tinye okwu ebe a bụ na because anyị nwere ike anyị na-eme ihe anyị na-eme, onye nkịtị nwere ike ị na-eche ihe ọzọ na is impossible. Rwanda, go and check the history of Rwanda before you bịa kwuo nonsense. Check the history of Rwanda, mara how pathetic Rwanda was. Jee jee chekie. But today this Rwanda na-enyezi Nigeria. Nigeria, mgbe Rwanda na genocide, Nigeria was known as a giant of Africa. Nigeria was giant of Africa mgbe Rwanda na genocide. Today now Rwanda na-enye Nigeria advice how to run a system. Can you imagine? South Africa na-achụ Nigeria from South Africa. Ghana, unu chewego Ghana, Ghana must go. Ghana must go na-achụ Nigeria from Ghana. Kenya na-achụ Nigeria from Kenya. Saudi Arabia na-achụ Nigeria from Saudi Arabia. Ọwụzi maka Europe ka a na-ekwu okwu. Ụmụ ibe, ọ bụrụ na ọsọ chụwa nwata ọ naba ikwu nne ya, ọsọ chụwa nwata ọ naba ikwu nne ya. Ihe m ji wee gwa gị ihe a na-agwụ owu coincidence na everybody na-achụ nna nwanne. Ọ na-eme agba nke mbụ ọ tụọ n'ogwe, agba nke ịbụọ ọ tụọ n'ogwe, ana ọwụ ogwe ka a pịara atụ. Kedu ihe mere unu ji wee nwee na this generation the worst president ever? Kedu ihe mere unu ji wee nwee the most difficult moment economic, education, culturally, every level, even ordinary light? Anyị gbara last na Africa niile. O nwere ihe datin gwa gị spiritually and otherwise? Nwanne, that's why ọ bụrụ ihe a na-agbara ọsọ, ịghọtago? Ọ bụrụ ihe a na-agbara ọsọ, something na-eme gị. Nwee ndị Igbo na-asị ịgba afa, ịghọtago? Ịgba afa abụghị ijebe na nke one man na-egbu ọkụkọ ka o gbuoro gị ọkụkọ kọrọ ihe na-eme gị. No, ịgba afa in base, ihe ọ na-achọ ịgwa gị bụ any of your problem, you must analyze them to find a solution to the problem. Ọ bụghị to gbafere ọsọ na your problem na nsogbu gị. Ịgbafere ọsọ, nsogbu aha so gị. Ịhụ they just watch the man kwuru to go to Europe to discuss African problem is like you running away from Nigerian problem, but not don't knowing that know your problem ka ọ bụ until i ruo n'Europe discuss chaa ya, ọ dọrọ ebe ahụ, there will be no solution to it. Ị gaa n'Europe kwụsie na America, kwụsie Nigerian problem na America, that place remains. Onweghị automatic solve. Ịghọtago? So ya ka nchi wee were ihe a this man kwuru wee nye example ihe anyị na-agwa ụnụ ebe a. Ebe ọsọ kwara gị gbara jetie ọsọ gị sikwa na echi na iwuhuzie Naijiria. Nwanne, mmiri dọrọ na-eju dọrọ nwa nkịta. Olesi ma ị ga-eforo anị, ga-eforo anị ebu a na-ebu ịnụnụgo ebe ebuoro anị bifo. Nwanne, anaghị ebu a na-ebu. Mmiri dọrọ na-eju dọrọ nwa nkịta. So nwanne, anyị anyụgo nsị na pantị ijiji a na-eso anyị. Anyị anyụgo nsị na pantị na ọgọdọ anyị, ijiji esoro anyị na-akpagharị. Anyị niile niile was born, anyị amụrụ anyị na obodo a na-akpọ Naijiria, ma ya chọrọ ma ha ya achọghọ. Ịghọtago? Obodo aha niile onweghị na-afụ. O nwere mgbe m sendere ụnụ ihe na something na Facebook a, m gwara ụnụ mgbe a na-atụ vootu 1952, ndị mmadụ na-akwụ na line, enweghị onye gwara ha kwụọ na line. Mmadụ pụta n'ụtụtụ o jee kwụọ na line ebe a na-atụ vootu, ndị vootu apụtabekwe, o ji aka ya, only him ga-akwụ na line ebe a na-atụ vootu. Ego gị na-aga n'ụzọ, mmadụ ego gị dapụ, mmadụ akpọọ gị sị gị bịa were ego gị na ego gị dapụrụ adapụ. The same place o, ọ naghịkwa aza any name, ọ na-azakwa Naijiria. Ọ na-aza, na-ege ntị o, that name ọ wụkwa Naijiria there. Onwekwa ha afọ ọzọ ọ na-aza. Na village anyị nwere phone, phone a na-akpọ akpọ 1982 81, village anyị ka nwere phone, nwee running borehole water. Ọkwa Naijiria ka a na-akpọ ya. Ịghọtago? 1936 o nwere train na-aga from Enugu to Port Harcourt. Ọkwa Naijiria ka a na-akpọ ya o. So kedizi ihe mere ede ji bee nwee? O nwere onye si from Kenya bịa chenjie ihe a? Ka ọ bụkwara ọ bụ na Okeke amaghị akpụ isi, ka ọ bụ na mma bara isi adịghị nkọ? Ime nwere ike ndị a mụrụ 80s ha afụ ihe aghọta ihe m na-akọ. Ọ ha ọ bụ ndị a na-awụgharị ihe a na ndị a mụrụ 80s up, mgbe a na-ekwu ihe ha ka dị too young. E nwere ike mgbe ha bidoro ma chọọ bụ 90s n'anya. Ọwụ mmadụ, ọwụ mmadụ mụrụ mmadụ nyụrụ ahụrụ na-esi ya, ahụrụ a na-esi, ọ mmadụ nyụrụ ya. Ịghọtago? Ọ bụ mmadụ nyụrụ ahụrụ na-esi ni. Unu adịghịzi na-egbu onwe unu oge. Ọ bụ mmadụ nyụrụ ahụrụ na-esi. Kedu onye nyụrụ ahụ a na-esi? Mmadụ dị ndụ. Kedu ihe mere ahụ nọ n'ime afọ gị iji wee nyụpụta ya, ọ na-esi ka nkakwụ, mana ịdị ndụ? Ịdị ndụ wee nyụọ ihe na-esi isi, mana ịdị ndụ na kedu ka onye dị ndụ ga-esi wee buru ihe dị otu a n'ime afọ ya, buru ogiri ure na-akpagharị? Ihe dị ndụ na-esi aka ndị nwụrụ anwụ bụ na ọdụghị agha ụmụ ibe. Ịma na ihe m ji ekwu okwu a m na-ekwu bụ mgbe anyị na-ekwu maka nsọ ala Igbo, ndị nkịtị nwanne ọsọ gị nwee 100 million Igbo conference, you are going nowhere. Onye ka m ji wee gụsịara gị na e nwere mgbe Naijiria dị mma, mana ọ bụrụ na ị maha ihe mere mmiri ji baa n'opi ụgbọgụrụ, ị gaghị ama ka ị ga-esi wee mechie ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ wee nwee ike iwepụ mmiri nke dị adị. Ịghọtara? Agụọrọ m ụnụ mgbe Naijiria dị mma, gụọrọ gị na mgbe ọ na-adịghị mma. Enwere ndị ma mgbe ọ dị mma ebe a, nwee ndị ma mgbe ọ na-adịghịzi mma, nwekwe ndị ndị afụghị ya, ndị anụ na ntị. Ịghọtago? Onye ka m ji wee gụọrọ gị ya. Ihe anyị ji ekwu maka nsọ ala abụghị ya. Last time a gwara m ụnụ so ụnụ na ma ọ bụrụ na enweghị nsọ ala, nsọ ala abụghịkwa na jos ịpụta ha na-esi na enwere ihe ala na-asọ na-ekwugheri. Mba, nsọ ala, education of a child dị n'ime ya, na-akpọ ntọala. Ịghọtago? Then the policy of natural principle dị n'ime ya, na-akpọ iwu ala. N'ime iwu ala, that general purpose a na-akpọ nsọ ala, n'ime iwu ala ka ọ dị. Enwere ihe a na-akpọ ọdịnala, ọ dị ya n'ala ebe ahụ ka ị ga-enweta the 12 principle, which is from Amadioha to Abiama. Ọ dị 12 in numbers. Ịghọtago? Bịa nwezie ihe a na-akpọ omenala, omume gị n'ala ebe ahụ ka ị ga-enweta ihe a na-akpọ egwu ọnwa, nweta ihe a na-akpọ ekpere, bụ nwetara akpa ayịyọ. Ihe unu na-akpọ ekpere, nwanne, ọ bụghịkwa ihe ahụ unu na-akpọ ya ayịyọ. Ndị Igbo na-asị na mmadụ na-ayọ ihe, ịyọ ihe ayọ, ịyọ ya ayọ, ịyọ something, ịza ya aza, ọ ya bụ ayịyọ. Ayịyọ unu na-ekwu akwụkwọ ha mmadụ ije yọ mmadụ biko, because unu na-asị Chukwu ya mere unu nke a, mere unu nke a. N'olu Igbo, ịyọ ayịyọ is to filter something, ịza ihe, ịza ya aza. Mmadụ ịyọ akpụ, ịma ha ka esi ayọ akpụ, ịma ha ka esi ayọ ihe, ịyọ ihe ayọ, ọ ya ka a na-ekwu. Ọ bụghị isekpuru anyị chinye aka na-aba enu si Chukwu biko mere m amara, nye anyị tata ndị nke ụbọchị anyị, gbaghara anyị njọ anyị ga ka anyị si gbaghara ndị mehiere anyị. Imewe ikwumere atị na ikwucha ya, ezigbote agụụ na-enweghị nwanne gwụọ gị ezigbo ịba. Ịghọtago? Onweghị onye si ga-ekwu n'okwu, onweghị si ga-eme n'ihe ọbụla, mana ihe anyị na-achọ ịgwa gị bụ na ekpere na-enweghị ezi ọrụ nwụrụ anwụ pịị nyụọ ka ọkụ Naijiria ebe NEPA na-adịghị. Ịghọtara? So ihe m na-achọ ịgwa ndị be anyị bụ ka ha si na omume Nwụrụ anwụ, omume ha nyụrụ ka ọkụ. Ndị be anyị enweghị ike ime something consistent. They can never. Ha ama ha na that thing interrupted electricity, leprosy of NEPA in Nigeria. That is what they have in their body. Interrupted electricity, ihe ha nwere. That's a life ndị be anyị na-eri. Oh, they are not consistent in anything. Isi na asịtara ya ya o mee taa, echi nwanne echi yọgharịpụ. Ịchọ ịtara ya ya ọkwa ndị Igbo ka m na-ekwu maka ya na this network. Ihe network a na-eme mmadụ ebe a, biko nwanne, go jee na history, go to the history before ị mara ihe na-emenụ. Since iji wepụta ụwa, anyanwụ is always 6 o'clock nke ụtụtụ ọcha, ọnwa 7 na-akụ, ọ na-apụta. Ịkọ mkpụrụ osisi na anị, ịda na mkpụrụ osisi ahụ nwụrụ anwụ na this network. Ịda na mkpụrụ osisi ahụ nwụrụ anwụ, ọ na o puru epu. But this inconsistency, ọ na-enye anyị ezigbo nsogbu, ọ na-enye anyị ezigbote nsogbu. Nwanne, ọwụ na moto ka m were moto nyere na example. Iburu moto kịta na-agba ọsọ, ịpụdo na throttle ahụ, moto ahụ ga na-aza gị. Mgbe ọ bụla ị wepụrụ ụkwụ from that throttle, moto ahụ reduce speed. Mara ya mara. So echi ibu uru n'ụwa, you must be consistent. Ọkwa iberibe iberibe akwụkwa consistency. Consistency m na-ekwu, to be consistent. Enwe ihe ọ bụla ị na-eme na-agaghị aga aga, nwanne, rụgharịa mathematics, not to stop. Rụgharịa mathematics to continue the journey. Isi Bini, ọ bụrụ na enwere go slow na Bini, ịgba Bini, Bini pass by, ịghọtago? Ịgba Bini pass by, si ebe ahụ jebe Lagos ị na-eje. Ọkwa nna Enugu ka ị na-eje, ịpụta n'Ọka, enwere go slow n'Ọka, ịgba cut banye ebe ị na-eje. That is consistency. Ọ bụghị iruo na Bini, ọ bụrụ na enwere go slow, ebunye di ya na one week na go slow, not 2 weeks na akọ nonsense na go slow. Si na ajụọ gị, isi na go slow dị. Enwere ụzọ esi eje Lagos, esi eh, then what are you doing in go slow? Ịghọta? So otu a ka esi eme ihe n'ụwa. Ma ọ bụrụ na anyị emeghị nsọ ala, ụmụ ibe, mana m ekwe na-ekwusighị ike a na-enweghị ebe anyị na-eje, because ihe m na-achọ ịgwa ụnụ bụ na mind nwere ihe a na-akpọ akọ n'ime ya. Akọ, akọ, akọ dị ebe a. Nwee ihe a na-akpọ uche ebe a. Nwee ihe a na-akpọ echiche ebe a. Any given child must understand the principle of akọ, uche na echiche. Is obligation, all an obligation for every child to understand the thinking faculty. Ma ọ bụrụ na nwatakịrị nwere thinking faculty, nwanne, ihe ị na-amụ bụ eri, ị na-amụ vampire. Ịmụọ nwa na-enweghị akọ na uche as a program, ọkwa akọ na uche nke ekwu ọnụ, akọ na uche in program. So inside this akọ na uche, ịma ọ na-ama ha na you don't know nwa bekee m na-agwa gị, because I know them very well. That is why their children are progress. Ndị anaghị egwu egwu, they are not joking. Nwanne, if you create a goal, your goal is your goal. No matter how you make it your goal, it does not matter. Did you make it to Lagos? Yes, case close. Ị na-ebe akwa, ị na-ebere onwe gị. Your destination is Lagos. Did you make it to Lagos? Yes, chapter close. You got to go. But ndị be anyị anaghị aghọta ihe a na-akọ. Kedu ka ị ga-esi wee nwee a poor educated environment na-eme expect magic? Can you aghọta ha m the thing? Aghọta ha m the thing na ya enweghị ordinary na agwagodi m one single project for children in our land. Gwa m one single event, activity, children activity in our land. Gwa m one. I want to know. Gwa m ofu. Achọrọ m ịma a children activity na our land, ebe anyị bi si pụta ụwa. Gwa m one consistent activity for children. Gwa m one, I will stop this broadcast. Anyị enweghị. Mana ịpụta, ị na-agwa m, nwanne, ị na-agba m ahụmasa. Ị na-agba m agba ahụmasa, kedu ihe ị ga-agwa m? What are you going to tell me? That na Igbo ga-adị mma, ọ Afrịka ga-adị mma, ọ Naijiria ga-adị mma? Mma, ihe mma ajụ gị how. Sọsọ ihe mma asị gị how, because there is no magic, because every system was created by brain. Brain created the telephone, brain created the car, brain created everything. So ị gaghị eme expect onye gara America gosi akwụkwọ na Harvard, eme ya over 2 million, offer $2 million with security in America, ọ hapụ ya bịa n'Enugu ka e kidnap ya. Ka onye ga-eme ya? Nobody will do it. Ị ga-akwụnwu the person $2 million in Nigeria as a salary? An engineer, Igbo engineer in America, ị ga-akwụnwu $2 million? Ị ga-akwụnwu ya $100,000 a year? No, ị gaghị eme nwunye. So ọ gaghị abịa, ọ gaghị abịa n'Igbo. Ọ bụrụ na enweghị ndị Igbo ma ihe na ma ihe outside Igbo land or na West, there are many. Ha dị many aero engineers, different different kind of engineers, scientists. That place or the ready for their security, ready for the salary, ha adịghị ready. Onye ọbụla ma ihe na West ma first na a ga-eme ebugodo ụzọ enye ya mansion, enye ya mansion, enye ya ọrụ. Ọrụ enweghị ike ime travel for long time, so that a ga-eme a boss ka ọ ghara inwe inwenwu chance jee somewhere na too many times ka o nwere ike of fall in love ebe ahụ. No, a ga-eme ekishon na enyere ya kind of position of ọrụ ọ nweghị ike ị na-enwe chance pụọ long time. Ewerezie ego wụọ ya ahụ with security. Ọ dị ọ nwere ike ịga na metro ọ train banyere onwe ya, nothing, onweghị onye ga-ama onye ọ bụ, which ọ gaghị adịnwu free mee ya ebe ọzọ. Ịghọtago? All those things dị mkpa, mana for you ọ dịrọ mkpa. 200 million inwe Nigeria, inwe 100,000 naira, kpọrọ police na village na Christmas. Onye kpọsara ahịa with 1 million naira, ọ kpọsara ahịa na Lagos with 1 million naira na Christmas, o were police na village. Onye bi na Spain, onye bi na Spain ma ọ na England, ihe ọ na-eri n'ụgwọ ọnwa ya bụ $2000 or 1500. Ọ na Nigeria, ọkpọrọ police. Ọ na Nigeria, ọkpọrọ police. Ọ bịakwa na Europe hia, ọ na-ama train ibi na oru na ebe aha na train ya, ọma ọma train, ọ ya akwụ ụgwọ train, ọma ama ndị eke nọkwa di ya, ọma ndị eke ejide, enye ya fine, maka ọ ma na enwe ihe a ga-eme. O ruzie ebe nne na nna ya, ọkpọrọ polisi, kwụọ 50,000 ka polisi chebe. Jụọnụ m ihe that is nwoke a, onye a na kedu ihe ndụ ya, ndụ ya, kedu ihe polisi a ga ọmana? Polisi ahụ nwere ike igbu ya. Ọmana ọ bụrụ na a ga-egbu mmadụ egbu, na polisi ahụ ga-egbu ya. Ọmana ọ bụrụ na a ga-ezu ochi ezu, na polisi ahụ ga-ezu ezu ochi. You don't know. Ọ ka ị wee fụ ihe a na-afụ. So onye ọbụla gara na West, ihe nna-achọ egwu in essence bụ onye ọbụla gara na West gụọ akwụkwọ to live in that, ihe nna agwa unu bụ onye na-ejekwa ha akwụkwọ, onye na-eje ha akwụkwọ na-eme ụdị omume a. Marazie onye gaziri akwụkwọ na West, ewere goro Western education gachasịa ya isi, ọ gaa na Africa to live freely, apụta ka egosigoro ya millions of dollars na West. Nwanne, ọ gaghị eme ya. Amaghị mgbe nwekwara ga-eme ya atọl atọl. Eziokwu, enwere ike, enwere ndị nwere ike ime ya, mana ha adịghị enough. Ịghọtago? So ọ kara anyị mma n'oge ka anyị kwadonu nsọ ala. Ịghọtago? Ka anyị anyị nwe ga-eme ya perfect. Ịghọtara? Anyị nwe ga-eme ya perfect. Ọ bụrụ disi kọsị unu na-eche na disi ọwụ na Western education ga-efebụ anyị, ọ kara ifebụ ka anyị since ọwụghị ebe ahụ ka mmiri si baa na opi ụgbọgụrụ, because the same textbook a na-eyuzu na Nigeria, all the same textbook ka nwa bekee na-eyuzu na West. Western education, Western education, ebughị ebe ahụ ka nsogbu dị. Dị nsogbu dị na curriculum and the method. Dị nsogbu dị na curriculum and the method, because ị gaa na West here, ihe a na-akpọ education wu program, ihe a na-akpọ TV wu program, ihe a na-akpọ radio wu program, everything wu program. So why eji ha ji akpọ ya? Ị gaa na Google or dictionary, Google or program, ị na-asị so ọ mmadụ ka a na-eprogram ihe a. That means ha na-eme nwa ha programming. Nwa gị nke ihe na-eme ka ihe na-eme nwa gị. Enwere ndị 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 atụ anyị nọ ebe a, ndị otu anyị nọ ebe a. Amaghị m how many times ha na-enwe conversation with their child. Ndị nọ na West nwere luck. Because western education ha achọghọ onye ọbụla naanị iyi, because ha mana onye ọbụla nwere akara aka ha jide nwe na ọ ga-abara ha uru, because ha achọghọ ka anything ọbụla ha lose anything. Ha achọghị lose anything. N'Africa anyị enweghị system na-eme educate a child, and ngị nwa na onwe gị enweghị adịmma polisi, adịmma kọtụma ka onye ya akụziziri nwatakịrị aha ka m na-ekwu. Nwatakịrị a na kedu ka o esi compete tomorrow? Ọ na polisi o, ka ọ na army o, ka ọ na kọtụma o, ka ọ na business admin o, ka ọ na commerce o, ka ọ banking system o, ka ọ agriculture o. Kedu ebe a ga-efix that your child? Ịma ihe ị na-egro datin enwere ka isi wee nweta obere ego dosa nwatakịrị ahụ ga-ezuru dị ego, ọ ga-awe onye ochi leta, and ọ ga-ebido na be nna ya zuru dị ochi pụtara. Yes, because ọ nidiri deodorant ọ ga-eji weta na mkpa abụ ọ gafeta, ọ na-esi ọ na-esi isi, ụmụ nwaanyị agaghị eso ya. Ịghọtago? Ọ na-esi dimkpa dimkpa, ọ kụtuo asa, asa kpasịa nkata echi, asa agaghị abịazi. Ọkpọ asa na phone, asa agbanyụọ, asa asị ya mba, na nwere ebe ọ na-eje na ejigba anụ ndị ejigbo efere. Ịghọtago? Ọgwụkwa na asa asa na-esi dimkpa dimkpa guy kutuo ya, buru ya gaa taa chicken. O ruo ebe ahụ, asakpọzie ya ọzọ, sị oruo sị na Ifeanyị ihe nwa a na-esi ya. Ịghọtago? So mgbe aha o nwere ike ọ kụọrọ na dete na ọrụ. Ịghọtara? Ihe ahụ small thing, ọkwa small change o, but asa erugo 20 years, ọ dịghị mma polisi, ọ dịghị mma kọtụma, nne ya ejighị, nna ya ejighị, onye ga-enye ya bifo ịmara ihe na-eme na ọrebe ahụ ya erebe. Ọ na-ediri kpọ pantị nwatakịrị, pantị ya adọkasị ya na o jighị ego pantị. O nweghị gọọmenti anaghị akwụ social ka a sị na gọọmenti na-enye ego. Nwanne, ọ dịghị bụ na ọ dịghị o ebe ahụ ejighị 1 naira na Naijiria. Gị ga-ama na 1 naira nwere value, 1 naira nwere value. Groundnut na ahụ ga-ejighị 1 naira, groundnut na ahụ ga-ejighị 1 naira, and enweghị onye ga-enye gị, ị ga-eje iyi ego. Mba, o nwere iru dị mmadụ mmetụ mbọ. Ị ga-afụ mmadụ, ị ga-afụ mmadụ otu a, ichere gị na mmadụ nọ, onye enweghị 5 naira eji ahụfe anya isi oje mawa conductor. Ifu dimkpa nnọọ, ifucha dimkpa oto oto dimkpa oto oburu keke, mma nwoke gwụrụ agwụ. Iwukwa dimkpa o, fine guy o, oburu keke. Ị na-asị ya nwanne, ị ka na-ekwu ọ pụtara gị graduate certificate, ọ bụ graduate gịnị ka ị graduate buru keke? Village ha enwere empty land ebe ahụ, empty land, plots of land, plots, ọwụhụ one, ọwụhụ two, plots of land. Ọ hapụ ya buru keke. So ọ keke ka agriculture mma? Ajụjụ ka m jụrụ. Ihu young hefty man, o buru pure water n'isi, pure water, mmiri na-anyị arụ, the most heaviest thing n'ụwa bụ mmiri, ihe nyekarịcha na-arụ, o buru ya n'isi, ihu oni ọza ọza ka ịdị abalị, o ji ere pure water. Nwoke m, ka ọ gịnị? What is this? Ọkwa na na-akọ na uche na echiche, because o nwere instruction, instruction to instruct, to instruct, to instruct the mind when they are young, so that ha ga-enwe solution to their problem when they grow up. Ha enwero system na-arụ ọrụ n'ime ha. They have none. Ịma a na-ekwu destiny, ndị mmadụ ga-eche na a na-egwu egwu. Human being will pro ọ computer. Ọ bụrụ na ha enweghị system inside them, they can never ever. That means ihe agha ọwụ, the just shall live by faith, period. The just shall, that's why ji wee mmiri na-abụ why ji ndị Christians everywhere, church everywhere. Nwanne, ha enweghị chọọchị ka ihe ha ga-enwe. Ha enweghị chọọchị, gịnị ka ha ga? The just shall live by faith. Onye nkịtị shall live by faith. So your people bụ ndị nkịtị. The faith will only thing that can withhold them. The only thing that can withhold our people is faith. If you don't know, know it now. If you remove faith, you kill them all. They will commit suicide. Ha niile, iwepụ faith from them, they will commit suicide. The just, that is scientifically proved, the just shall live by faith, because o nwere solution to his own problem. He don't even know the source of his own problem. Ihe ọ mabara ya nwere nsogbu, ọ mara ebe o si. Osi na nke dibịa gbapụtata, makpụrụ na nke fada. Osi na nke fada mapụtata, makpụrụ na nke pastọ. Osi na nke pastọ mapụtata, makpụrụ na nke mezaya. The ihe niile ahụ for faith. Ịghọtago? So ka a na-eme ọnwa ka a na-eme ibe ya, ka a na-eme ọnwa ka a na-eme ibe ya. Ọtụtụ ndị be anyị aghọtara ihe a na-akọ. Ndị be anyị fụrụ ụmụnne ha ka ha na-ana n'iyi, ha eche na ọnwụ na ha jọsụrụ fil etu na n'iyi. Onye gwara gị? Ị chere na mmadụ nọkọtara nnọọ filie na ya likere ime that thing? Do you think so? No, because that is what their mind is to understand. Oh, ihe the level of the mind understand. Oh, because na ịfụrụ mmadụ, ịfụrụ okenye, okenye gbara isi awọ na-aga, iche na mmadụ na-aga. Mba, ụbụrụ isi bụ ihe na-aga. As long as na ụbụrụ isi anụnwa bụ ụbụrụ isi nwata 25 years, onye ahụ 5 years ka ọ dị ọwụhụ ụdọ ọzọ. Hapụ isi awọ. Ndị Igbo si na isi awọ abụghị na nwa m etogo. Hapụ isi awọ. Ị nwere ike ịfụ okenye ahụ, as long as na ụbụrụ ya bụ 5 years, onye ahụ dị 5 years. Ndị Igbo si gị pure otu a ka ọ dị, ka esi eme ya n'ụwa, ka esi eme ya n'eluigwe. Ọ bụrụ na ya emeghe the right thing, we cannot get the right anything. Nwanne, rapụ ihe a niile anyị na-akọ now. 67 anyị nwere sitting government, government, complete government, Eastern Region. 1966 we declare a state, we lost. Anyị mesiri ọgụ ahụ. Yes, of course, ọ bụrụ ezigbo ihe. Yes, of course. Onwego onye n'ime unu tụ waya ka ihe mere anyị ji wee luzuo n'ọgụ ahụ anyị nụrụ, ka ihe mere anyị ji wee luzuo gị ma anyị ewin. Ọwụ na enweghị onye n'ime unu jụrụ onwe na ajụjụ ahụ, then ị kwesịrị ịma now, ị kwesịrị ịma your own solution now to your problems. A sị na agadi nwaanyị daa nda ada na-abụ agụọrọ ihe obu n'ọkpọ ọnụ. Agadi nwaanyị daa nda ada na-abụ agụọrọ ihe obu n'ọkpọ ọnụ. Enwere ike most of us amụbeghị anyị 1967, yes, but most of our fathers nọ here, ndị nọ here, most of their fathers amụgo ha. Kedu ihe mere? The first thing anyị ji wee luzuo ọhụụ maka ego, ọhụụ maka ngwa ọgụ, no, all the mindset. Most of you chena maka ego ka anyị ji wee ọhụụ maka ego. Anyị enweghị ngwa ọgụ, anyị enweghị ego, yes, mana ihe mere anyị ji wee luzuo dị ọgụ mindset. Jenny ga watch ya the video. Go and watch the video. The video dị ka anyị merie Hausa ndị na-amaghị Chukwu, tigbuo ha, zọgbuo ha, o nna, ka anyị mee ihe ọ bụ egwu ọgụ. Gaa gaa gụọ egwu ndị Hausa, gaa gaa gụọ, gaa gaa gee egwu ndị ugwu ha na-agụ n'agha ahụ. Ị gaa gaa gee egwu ndị Igbo na-agụ n'agha ahụ, ị mara ndị nwere ike imeri na dị agha. Ị gaa gaa gụọ egwu ndị ugwu gụrụ na dị agha, ị ga egwu ndị Igbo gụrụ na dị agha, odoga ya na enwere ndị bụ ndị nkịtị out of this thing. Ka anyị merie Hausa ndị na-amaghị Chukwu, eru ebe a ndị amaghị Chukwu agwụọ gị ịba. Ịfụrụ ya ịgosi ịghọta ihe a na-akọ. That's why ji wee luzuo. Ọnwụ na ịghọtara ihe a na-akọ, your strategy ga-adị different, your plan ga-adị different, ihe ọ bụla ị na-eme ga-adị different. Ihe mere ndị ugwu ji wee win ya bụ na o nwere ndị na-atụ ihe azụ. Ịghọtago? O nwere ndị ma ihe tere ha azụ. Ọ bụghị na ndị Hausa ma ihe karịa ụnụ, mana o nwere ndị ma ihe tere ha azụ, ha ji wee win ya. Anyị rukwe kịta na 2019, anyị na-agwa gị the same thing, you still refuse. At the end of the day, who will bear the pains? Ihe anyị na-agwa gị today ka anyị ga-agwakwa gị that time, ka anyị agwa gị nwanne echi, gwa gị na ụwa na-abịa abịa, but you refuse to listen, you refuse to think. Nwanne, moto na-enweghị breki na-agba ajọ ọsọ. Moto na-enweghị gia, iwepụ gia na moto, moto ahụ enweghịzi ebe ọ na-aga. Iwepụ gia na moto, ọ na-agba ka ụkwụ ya. Iwepụ steering, ịmanye na mmiri. Iwepụ gia na steering na moto, ịmanye n'ime mmiri. So ihe a na-agwa ụnụ maka nsọ ala wụ na gear and steering, because moto na-agbagburu onwe. The life is moving without stopping. Life, whether ịnwụọ, asị na-anwụ anwụ, nwaanyị ọzọ na-amụ nwa close to you. Ịghọtago? Ka ị na-anwụ ka a na-amụ nwa ọzọ. So nature never count on one person, nature count generally. So as life goes, life come. As na soldier go, soldier come. So you as an individual, you were moto, and that motor must have two things. Ọ ga-enwe brake and ọ ga-enwe gear. Inweghị ihe, your own is gone. Any moment ị na-amanye na mmiri straight ahead, any moment your motor na descend inside the water, life and direct. So ekweghị ekwe na-ekwe n'ute ekwere. Ọ ka esi eme n'ụwa, ka esi eme n'igwe. Ị na-esi ọnwụ na-eme, ị na-esite ọnwụ ọfụma, ịma destination n'ute ekwere. Simple as that. Gaa gụọ history of life. Onye ọbụla bụ ekwe ekwe, just mara ebe ọ endịrị. Ịchọ ịma maka ụnyaahụ, mara today. Ịchọ ịma maka today, mara ka ụnyaahụ. Ịghọtago? Onye ọbụla na-eme isi ike na ọ naghị ekwe ekwe, cheki ebe ọ endịrị. Nwanne, the most intelligent mind on earth bụ akọ na uche. Isi ike iberibe bụ iberibe. Ịghọtago? A akọ na uche bụ ihe. There is a time to strike and there is a time to hide and there is, nna nwanne, ikwukwa ọkpọ. Ịghọtago? Ịhụ ya ọkpọ, ịhụ ya ọkpọ, ịhụ ya ọkpọ, itinye iwepụ, itinye iwepụ, itinyere ya ọpakọt, ọgbọgote, ịpịa ya n'ihu. Ịghọtago? E nwere ebe a ga-akụ mmadụ ọkpọ, onye ahụ ajụ ebuo ya, ebutuo ya n'ala. Ije kụọ ya ọkpọ ebe ajụ na-ebughị ya, ọ pịa gị na nke gị. Ọ point ka a na-agụ na ọkpọ na ọ point ka a na-agụ. Ị nwere isi ike bi ebe ahụ, nna, ịgbawokwe bọọlụ, ijiri speed ka ịbata aka ya bọọlụ, onye ahụ ebuo gị otu a waa, ị nweta onwe gị naanị pịa, ịfụ na ejighị ike agba ya. Ịghọtago? Idebere ahụ na isi ike, iji ike wee bịa, iruo die, the person ebuo gị, buo gị, buo gị, ị nweta onwe gị naanị. Isi na this guy bụ anụ ọhịa. Ọ bụghị anụ ọhịa na ọ bụ ihe ọ na-achọ ịgwa gị bụ na anaghị eme ya n'ike. Ndị Igbo si gị ejighị ike so ya n'ụwa, because ụwa na onwe bụ ike. Life is a force, so you cannot follow force by force. No, ị ga-ajụ ogu. Ndị Igbo na-ajụ ogu. Jụọ dị ogu, because is a moving train, the fastest moving train. Jụọ dị ogu, jụọ dị ogu. Slow the speed through gear and the brake. Ndị Igbo na-akpọ ogwugwu ahụ na-akpọ akpọ ihe ahụ propeller. Ogwugwu propeller, ogbe obe ahụ etinyere na propeller wee nwee ike itinye the gear, wee nwee ike itinye ebe ntụ unu na-akpọ. Ọ bụ moto na-agara onwe ya ije, onweghị brake. Ịghọtago? Ịbịa tinyezie agwụ, ịbịa tinye ogwugwu, all those things unu na-asị na ọ bụ chukwu, ajọ mmụọ, nke nwa nke nwa, ya bụ just engine ka a na-ekwu maka ya. Tinye brake, tinye gear, tinye throttle ya, ka ị na-anyakwa o. Ị na-anyakwa dị moto, nsogbu adịghị, because akpọrọ n'English throttle. Gịnị bụ throttle? Throttle is ogwugwu. Yes, sorry, throttle bụ mmụọ ogwugwu. Propeller, propeller na-adị na moto. Ikpoghe na anị moto, ị ga-afụ ya, datin na-agbagharị ụta, datin na-agba sekụl, na-adị n'okpuru moto dịka pipe na-distribute the poles to the four wheel drive. Ebe ahụ ị na-afụ na gearbox ahụ, gearbox ahụ ị na-afụ, all those things go na-akpọcha those gods, gods, god. That is how them, because if you don't know, how can you build the car? Ebe ọ bụ na for you these things wee vụrụ ekwensu na ajọ mmụọ, kedu ka ị ga-esi arụ engine moto? Ekwensu bụ ndị mmụọ. Ee, ekwensu ga-ejide gị. Ka how can you be ifugo nwaanyị na-enweghị ihe ịrụ? Because all danger, anything a na-arụ engine wu danger. Ekwensu wụ ajọ mmụọ for you na how can you build a car? Ogwugwu egbuo mmadụ ogwugwu. How can you know what is gear and this propeller and the propeller? Kedu ikenga ikenga egbuo ikenga? Four wheel drive is your wheel drive. That means ya na-ekwu maka steering and driver ịnya moto. Ịnụ ha na wheel drive or steering, all steering na-ebugharị the wheel, all steering moto ahụ na-ebugharị wheel ahụ. Ịjụọ ndị be anyị ọsọ rich man, ee, aka ikenga m, aka ikenga m. Ịjụazie na the concept of mind development ka ihe bụ aka ikenga gị. Rich, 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 rich. Mgbe ọbụla onwe ndị a ga-eme ajụ ọsị ọwụ orie orie ritere anyị ihe ọma, afọ fọtara anyị nri, eke ketere anyị ihe ọma, nkwọ kwọtara anyị ihe ọma. Nna aka ndị imagine. So ọ destiny ka ị ga-asị nwatakịrị eke ogutere anyị ihe ọma, orie ritere anyị ihe ọma, afọ fọtara anyị nri. So ihe a bụ nnọọ ihe a nna ọ na-adịghị na-akparị ndị nna nna anyị, biko. So nna nna anyị ga-anọ nnọọ na-akọ kpatara anyị ihe ọma, kpatara anyị nri. Nwanne, ihe m na-agwa gị bụ evidence to prove, because m nwa na onwe m, ebe m na-arụ bụ ebe a na-arụ engine moto. So ihe m na-agwa gị bụ truth. All this your gods, they are the motor pass. The process to build a car is the 12 process from Amadioha to Abiama. That is what you see as a car moving. If you apply this 12 something, your car will move, because each one of the gods is what we replicate. Anyị practice real life in practical method. Onye anyị answer ozugbo ozugbo. You got that? Onye anyị answer without ogwugwu, that propeller, no ship can move. Ihe ahụ ifuru n'azụ ship aha na-agba that ihe na dịka fan, all propeller, that without ogwugwu ship cannot move. The same ogwugwu na-emove plane. Without propeller, plane agaghị emove. That is ogwugwu you see. But for you, no ogwugwu want somebody in Okija, ọ arụsị na Okija. Ee, iyi ogwugwu, iyi ogwugwu, ee, afọ ime na-esiri ya ike, ihe ogwugwu nye anyị nwa, ihe ogwugwu nye anyị ime, eburu ọkụkọ mapụ ya isi, pịa pịa pịa, gbuo ọbara wawawawa. Ndị nkịtị, agụụ a na-anyụ anyị anya. Anyị chi ije Amerịka, anyị aba American flight. Anyị chi ije Lagos, European flight. Ihe ọbụla anyị na-eme, nwa bekee anyị na-agbara ha bọyị. All the whole money, ego niile anyị na-akpata, nwa bekee ka anyị ji enyere aka. Nwa bekee enwe ihe na-eproduce, but the whole thing anyị na-use, all the whole money anyị gbatara na mbọ anyị na-achị ya nwa bekee. Ma telephone anyị na-ego ego, ma moto anyị na-ego ego, ma redio anyị na-ego ego, ma TV anyị na-ego ego, ihe niile anyị na-ere n'ime ahịa was produced by nwa bekee. So ọ ihe anyị na-agbara mbọ n'ụwa, nwa bekee. Yes, everything we consume, we give nwa bekee the money. Ihe ọbụla anyị na-econsume, nwa bekee ka anyị na-apanye the ego. At the end of the day, all our money go to nwa bekee. So ọ depend na anyị nwa ọnwụ na anyị chi ibe uru. Rome is not built by a day. No, it will be difficult. Ụmụazị, we need the children to begin to train them with a new program, both religiously, culturally. Ịghọtago? Hapụ na ihe a na-akọ, because this thing a na-ekwu now, at the beginning it was Igbo and the Biafra. Ịghọtago? Ihe a na-ekwu about the seed ịkọrọ naanị mịtara gị new seed, but ha corrupt go the name, wepụzie from the seed and the new seed. Ịghọtago? So now indirectly ndị na-achị destroy our own story, because na ha na-aka mami ha sa na-achọ achọ. Ịghọtara? Ha ama ha na ihe religious concept, ha gụrụ one from it, kọrọ nonsense, jewara were nke ọzọ tụfuo n'ime ọhịa. Jụọ m, how can ọkụkọ egbupụrụ isi ga-esi aga ije? Igbupụ ọkụkọ isi, ọ gaghị agazi ije. Ọ sọrọ isi na-agagharị, sọrọ isi na-agagharị. Ọwụ na ichichi ịtara weta ọkụkọ gbupụ isi, hapụ ya, ọ ya asọgide isi, sọgide isi before ọ nwụọ. Ọ bụ ihe ndị a na-eme. Ịghọta? Ọ bụ ihe ha na-eme. Mana ị na-agwa ha something, ọ bụghị the problem. Abụghị na ọ bụghị na intention is not good. No, intention dị good, but the problem is that enweghị this basics information. You don't have it, the basic information. Ị nwere ya, ihe a na-ekwu maka ya, have this information so that you can know how to use them. Ha inweta dị dịkwa otu a, ndị a na-egbukọ ọkụkọ na-egbukọ ọkụkọ, na-egbu ọkụkọ, na-eme ihe dibịa na-eme eme. Onweghị onye sị na ihe ọ na-eme adịghị mma, mana ọ dị mma. Mara ihe ị na-eme so that ka ị mara ka ị ga-esi wee yuzuo ya. Ọwụ mgbe ọbụla anyị awụrụ mechanic, mechanic ọwụ na anyị rụwa dị moto, ọ dị njọ. Ọwụ na anyị wụrụkwadị ndị na-arụ moto, ọ dị njọ. Why should we be mechanic? Mbanụ, we should build. So ọwụ na anyị mara all these things na ndị Israel, Israel unu na-esogharị ka ihe ha ji wee kwuo na ha wụ Jewish. There is a reason they say they are Jewish, because all Jewish found the state of Israel, because all the same thing ọ na-achọ ịgwa gị as Igbo and Biafra. Simple, nothing more, nothing else. The same thing na-achọ ịgwa gị about Amadioha na Abiama, but they single-handedly Abiama tụfuzie Amadioha, single-handedly Biafra tụfuo Igbo, not knowing that na these things all concept ka ọ bụ. They don't know about this Igbo philosophy. They don't know. You got to oh, ihe wee concept is a philosophy because na man ndị isi ojii na-eme a na art ninja. Ọnwụ na ha mesie these things, ha mesie ihe ha na-eme, at the end of the day, mgbe nwa ha pụta, nwa ha too, nwa ha ebigharịba aka. Oh yes, nwa ha ebigharịba aka. Ọmaghazi nke ọ ya eso eso, ọmaghazi nke ọ ya eme eme. Mana kịta ka ị na-agwa ha nekwe nekwe ebe ihe na-eme gị si, all of them will tụrụ isi tinye n'ọhịa. Oke otu anyị na-ebigharị aka taa, ọ ya ka mma. Otu arụnwa anyị na-ebigharị aka taa, ọ ya ka mma. Anyị na-ebigharị aka, na-ebigharị aka, na-ebigharị aka. Onye jechekwa ọpụta, ọsị gị Igbo si ebe nwa Igbo ji wee bụrụ ihe nwa Igbo. Igbo bụcha ihe niile, mana apart from n'Igbo land. Igbo si ebe niile, mana Igbo esighị n'Igbo land. Ịgwa ha na Igbo an ideology, ha na-agba ọsọ. So how ka ha ga-esi amatazi the concept of the language? Every culture on earth is an ideology from A to Z. Every name bụ an ideology. Every name of a country bụ an ideology. That is why it bonds the people, because here scientific method. It's just the same way atom behave. You got to go. Atom can only go to atom related to it, because the mind is the same game they play. Ọwụ na ha tinye that a program inside you, ọwụ na mụ na gị na-use the same program, then mentally we can attract to each other, because energy recognizes themselves through vibration, not through appearance. So ọwụ na mee install that program n'isi gị, mee install that program n'isi onye ka ọwụ na everybody na use the same program, automatically we begin to attract to one place, to center. At the end of the day, we form more bond. Bond ahụ anyị ga-form ọzọ were igwe bụ ike through this philosophy. So ndị mmadụ chere enwere amụsịa ndị mmadụ ebe nwasị ahụ ndị Igbo nna nwanne. That is nonsense. Ọ bụrụ eziokwu, ịghọtago? This is a game atom plays. Ya atomic reaction ka a na-ekwu okwu ebe a. So as they go attract to the center through this ideology and philosophy, they form bond that place. Ọ wụrụ igwe bụ ike. Ihe awụ just imaginary something. Imaginary something bụ okwu ndị nkịtị. No, that is why if anyị is divided more than ever, because people chekwa na ọwụ anyị wụ ndị Igbo, anyị wụ ndị Igbo. Onweghị any Igbo ideology you place. So what ka ihe ga bring kwa this atom together, this chemical reaction? How would they play to each other? Yeah? Kedu ihe ga bring the atoms, these chemicals together? Nothing. That is why you don't see any reaction. At the end of the day, we have a conference, have a conference, have n'Enugu, have n'Onitsha, nothing. If you go to the center to play for politics, the Igbo man will come to be opposition for you, because there is no chemical bonding, there is no chemical reaction. They repel each other. They repel each other. Because ihe ahụ chemical reaction, the repel, because either you have attraction or repulsion. Simple. So ọwụ na ya enwere chemical reaction na bond bond chemical bonding, these things will scientifically experiment, is been experienced before we apply it as a method, to form a union a na-akpọ Igbo. Yeah, then we form the union of creation, the creation a na-akpọ Biafra, a na-akpọ Biafra. You got? So ọ bụghị just one single thing a na-akọ nonsense. Ọwụ na enweghị ihe like this, nwanne, yeah, you are just wasting your time. Ọwụ na ya enweghị nsọ ala as a principle of reaction, nwanne, forget story. Enweghị ihe na-akọ nwere isi, enweghị ihe na-akọ nwere isi. Ịghọtago? And okwu ha nke ejire awụ m onye Igbo, I have right to go and do nsọ ala. Nwanne, go and do, we don't care. Enweghị, anyị achọghị ịma mebe ihe ị na-eme. Mana ihe anyị na-ekwu bụ our own nsọ ala is a principle with a written directory. Ịghọtago? So that ụmụazị anyị ga-enwe processes, ịghọtara, nwekwa activities, nwee way of behave, nwee way of education, nwee way of living, nwee way of life. Asị ihe ahụ onye a mmadụ gafee, asị onye a bụ onye nsọ ala. In fact, o nwere ndị Jehovah Witness ga na asị na onye a na-eme ka onye Jehovah Witness. Ọkwa ya, that means e nwere ka ndị Jehovah Witness si eme omume. Ee, eziokwu. But nke anyị nweghị. Ụmụ ibe anyị, emego ebe onye nwe ụlọ na wee nwara. Anyị nwere ihe niile n'ụwa, anyị nwere ihe niile. Sọsọ ihe anyị na-enwe ha bụ disi nsọ ala nna bụ sọsọ isi ala bụ ihe kọrọ ndị Igbo. We have money, we have land, we have properties, we have educated people, but anyị enweghị nsọ ala as a program. Ọwụ nsọ ala anụnwa ga-emezi odozu confronting Igbo political step, confronting Igbo religiously, confronting Igbo in every method. All this thing will be reduced to 0%. Yes, because here our chemical reaction, the chemical behavior, human being will chemical, because your brain is abstract all behavior, because a na-akpọ ya character and behavior. Character gị bụ eme ume gị, emume eme ume bụ character gị. Then your behavior bụzi omume gị, eme ume na omume, ome ume, eme ume na omume. Ịghọtago? So these things m na-agwa ụnụ ebe a bụ something ga-eme after 2000 million years. It still confirm the fact and reality. Ọ naghị echange echange. 2 million years is still confirm the fact and reality. Nothing, because ihe ọbụla na-echange echange, ọ dịghị stable. That is why were mkpụrụ ọka kọọ, onye gị mkpụrụ ọka, onye ha enye gị mango, ọ gaghị enye gị mango. Ịkọ mkpụrụ mango, onye gị mango, ọ gaghị enye gị ọka. Ịkọ mkpụrụ ụdara, onye gị ụdara. Mana ị gaghị eme ịkọ mkpụrụ mango emechi ije ghọta ụdara. Ma nwanne, something dị wrong somewhere. Nwere something dị wrong somewhere. Ịghọtago? So all the same thing ka anyị ga-ama. As a human being, we must play. Ndị ịgbabụ ndị nsọ ala ebe ahụ ka anyị na-eje. Enweghị ndị anyị na-agwa iche. Ihe anyị na-ekwu ebe a bụ okwu ndị nsọ ala we are telling, because ibe anyị target with the mind of our people. So onye ọbụla bara onye nsọ ala, the mind must first destroy nonsense nọ ya n'ime. So bido n'isi wee cultivate the mind. Ihe ọbụla, every rubbish should be destroyed. Ma freedom fighting o, all those things o is attraction to distraction to you. Destroy ya, ya ibidozie n'isi, so that ị mara mgbe mmadụ bịazi ime gị pọpe, ma onye ọcha ma onye ojii, isi ya, nwanne, chere gị, ana m abịa. Ịchọ onwe gị, ịghọta? Because ọnwụ na isi ezughị gị oke, ị ga-abụ victim. Isi ezughị gị oke, ị ga-abụ victim. Ma victim ma enyi nwoke o, ma victim ma ndị wayo o, ma victim ma ihe niile. First of all, ka anyị free go gị from victimization. Isizie ebe ahụ pụtazie, ọwụzie na akwụkwọ nta na akara anyị pụta, only the elite inside nsọ ala ga-enwe access to it. Ọwụwa public something, sọsọ ndị mere itiri ihe ga-enwe ya. Sọsọ n'ime nta na akara ka ị ga-ama the meaning of Genesis in the Bible. Ọ na nta na akara ka ị ga-ama ya, because na nta na akara ka esi wee weta the information eji wee dee ebe a nke ị ga-afụ ya n'onu Igbo. Na-ekwe ihe ndị a na-achị ewo sọ ihe ndị a ka ndị a na-eme. Ọ na nta na akara ka ị ga-afụ ihe a na-asị na Adam ewere mkpịsị ngụ Eve wee kee Adam wee kee Eve a na-akọ ogologo akụkọ. Ịghọtago? Onye ebe a ka ị ga-afụ ihe mere ebe ahụ, ihe what really happened, ihe a na-achọ ịgwa gị a na-ezoro gị ezoro. Nta na akara ga-ekpughere gị, because ihe anyị bịara wụ mkpuge ọwụ mkpuchi. Ịghọtago? So ka ị ga-eme nwa gị na-agụzi akwụkwọ gbasara akọ na uche, the instruction, because enwere ihe ndị be anyị na-akpọ echiche. Gịnị bụ echiche? Echiche bụ ụzọ ihe ịtọ. Echiche bụ extraction, purification and unification. Extraction, purify and unify, which is ya na-akpọ, which is ya na-akpọ instruction. Agaghị m ekwuzi ndị ọzọ ka m na public enwere ike na ndị mmadụ akọpịrị debe nonsense mebisie ya. Ịghọtago? So instruction dị mkpa n'ime nwatakịrị ọbụla. Nwatakịrị ọbụla amụrụ ọfụ kwesịrị inwe instruction educationally, cultural, all through cultural education, so that because ihe aha bụ omume ya, omume ya echi bụ datin ị na-enye ya, ịmakwa, because ọnwụ na isi na asị na njụọ gị ihe bụ Gentiles, you will go to Google or to dictionary. So ọnwụ na ọwụhụ program, kedu ihe mere ị ga-eji wee confirm that Gentiles in dictionary as a truth? Why ị ga-eji wee confirm that dictionary as absolute truth? Because it's a program running inside you. If you get, you see, so these things will program, because if not so, why did you believe CNN na-enye gị news eziokwu? Ka enye gwara gị na that CNN na-ekwu eziokwu? Who told you? Kedu onye gwara gị na datin Channel TV na-ekwu bụ eziokwu? How do you know? Because ihe ahụ just memory etinyere n'ime isi gị. So ị na-agbazi round, na-agba round, ị gaa na dictionary nke na-atụcha m atọ ma m wụ na dictionary ịchọ brother, meaning of brother, iburu dictionary brother, ọ dị brother ha, ọ sị gị brother is a nwanne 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 mpa ya nke mma ya tọrọ, ọ ya bụ brother. Ị confirm dictionary ya, confirm ọ nago and ikwerene dictionary ya, confirm ọ ikwerene. Ịghọtago? And that is it. Mana agwazie gị na program, because na o si n'ọnụ anyị pụta, ị gaghị ekwe. Mana ịnwụsịa nwa gị, nwa gị ana n'iyi. Kedu ihe butere ochi na agba n'ala Igbo? Ịmahọ na dịsi mwugharị a na-awụgharị bụ lack of program. Lack of program bụ iberibe anyị na-eme today. This iberibe anyị na-eme, ebigharị aka eme nonsense, wụ lack of program, nothing more, nothing else. And enweghị automatic solution to it. We need a new child to begin to program them, period. Because ndị a toro eto, ị ga-enweta only 5% n'ime ha, and we are great that human being dies. Ọnwụ na mmadụ anaghị anwụ anwụ, so onye a ka mmadụ karị nwe forever and ever, ọrụ ọgwụ ọrịa. So ọnwụ na mmadụ anaghị anwụ anwụ, ọ bụ ihe a ka mmadụ karị inwe forever? Anyị abana n'ezigbo akụkọ. So mmadụ na-anwụ anwụ, good and fine. That means ndị iberibe a ga-anọsị ga-emecha nwụsị ya. So anyị ndị iberibe nwụsị ya na afọzie ndị ma ihe. So anyị ji n'oge na ahụ create beze ndị ma ihe, create be the new mind, the new mind, new mind, all the whole villages. Nwanne, ọ dịkwa ha difficult o. Let me just give you instances. Anyị bịara na the whole villages na-abịa rụọ ihe a na-akpọ all these something like menu na example, ịghọtago, something like Red Cross. Ọ Red Cross o, ịghọtago, but all just example. Each village anyị enwe 1000 people, children na-aga na school anyị, ha ga-ebi na boarding school ebe ahụ, ịghọtago. So ma ndị na-enweghị nne, ma ndị na-enweghị nna, ma ndị nwere nne, ma ndị nne ha enweghị ego, enweghị ike ịzụ ha, then anyị nwa na onwe anyị use our own program, everything me zụọ ha. So azụchazie ha, ha topute mmadụ, then we can begin to Send them to nke ha na-akpọ ya for scholarship, most of them. Ọnwụ na ha bịasa scholarship ha because program ha nọ n'ime ha wụ program anyị, so they will never betray because the program running inside them. Ọ dị ka mmadụ mmadụ ịgwa maka Jizọs, iche ibetray Jizọs otu ọkụọ gị n'isi ozugbo ha na imekwa arụ ịgbachighị azụ. Ịghọtago? Ijekwa imesi na Jizọs abụghị Chukwu, ha na ndị arapụta mmadụ. Asị, Jizọs a iruo n'abalị otu a, ekwentị abịa bi na alahụ ụra, chie gị ezigbo warning, sị gị, "Okay, isi na Jizọs abụghị God, I will show you this night." Ịghọtara? So the program ga na-eme ha datin oji oji ka ọ gbaa ọsọ ọsịa ha na enwekwara m hope ọzọ nwere n'ụwa na-abụghị Igbo. So na ọ ebe a mma nọ mbọsị mba ka nna chi ya Naijiria na Igbo je rụọrọ ndị Igbo ọrụ. Ịghọtago? So mana nke a na o nweghị any program nara ọrụ n'ime ha. All of them hate, even ha hate Igbo, hate, all of them hate Igbo. Ndị niile na-awụgharị ya na 99% of them kpọrọ Igbo asị because they are frustrated. They hate Igbo, they hate Nigeria. Enweghị ihe ha likere, enweghị ihe ha likere n'onwe ha. Ihe ha ji eme ihe ha na-eme bụ na because they promise them heaven and earth. That is why they are behaving like that, because na enwere enwere wepụ that promise etiri that place, all of them will run away. Remove the promise now, all of them run away. All that promise bụ ihe ji ha, because ihe awufu na-atọ ndị isi ojii gogo. Ihe awufu, ihe awufu, ihe awufu na-atọ ha gwogwo. Ọ bụ ihe awufu ka ha na-agba. Ebe ọ bụla itinyere ihe awufu na ebe a ka ị ga-afụ ha niile. Ya, mere anyị nka, mere anyị nka. Onye isi ya bịa rụọ ọrụ mba kọma, onye rụọ orie no, but ha chọrọ ihe awufu. Ebe ọ bụla ga everything will be paradise, we enjoy in the new government, in the new country. We have everything, we have 24 hours electricity, we have road, we have bridges, we have jobs, as if na this thing you don't need to create them, then create themselves. Yes, these things will create themselves. It took Nigeria 50 years after independent, they never have steady electricity. 50 years after independent. But ọ bụ ngụnwa, you are the same person in the country, you can give electricity. All of a sudden in the new country you will give the same you. Why don't you give it now? You say your government, then you go there and remove the government. Na go and remove the government. No, but in the new government you will do it. Nna nwanne, ihe a bụrụ eziokwu, nweghị na nwere isi asị ka ọ bụ. Ịghọtago? Asị ka ọ bụ, nwere ihe ga-eme. So ụmụ ibe, dịka anyị si wee na-ekwu, ọ bụrụ na ị nere anya n'ihe m dere ebe a na the beginning, onye Afrịka kwuru datin. Onye Afrịka si ndị Igbo, ndị Afrịka niile, that na your problem is in Africa, not in the West. Ya bụ example. So onye Igbo ọbụla bụ onye Igbo, nsogbu gị dị n'ime isi mkpi dị na-akpa mkpi. Nsogbu gị dị n'ime ọ na nsọ ala ka ọ dị. Mbọsị ọbụla i mewere nsọ ala, ị nweghị nsogbu. Ọ bụ iwu oke nwanne, ọ bụrụ na ekpere na-agụ gị, ị chọrọ ikpe ekpere, nsogbu adị. Anyị ga-enye ụnụ akwụkwọ ekpere before akwụkwọ ntara akara anyị apụta. Anyị ga-enye ụnụ akwụkwọ ekpere. Ọ bụrụ na ekpere bụ isiokwu gị, kpebe dịtịn. Ịghọtara? Mana mgbe ọ bụla ị hapụrụ Chukwu Igbo, kpọọ nke ndị na-ete isi ala, kpọọ nke ndị ofe akwụ, ma kpọọ nke ndị ọcha, from that day your obituary ekwego gị onyonyo. Ị na-anya na mirror, ị na-anya na mirror, ị na onwe gị anya, ị mara afọ ị na-aza, mara na your brain ahụ ị na-afụ na spirit na-run inside you ji program anọ arun. The program na-arun n'ime gị ka ị nọkọtara nnọọ werezie another thing differently tinye. Ịmana virus wụ that thing. Ọnwụ na moto gị na-eyuzu fuel, ị ga were diesel gba ya, o mebie engine. Ma ọ bụrụ na moto gị bụ diesel, ị gba ya fuel, o mebie diesel. That is why ha ji wee nye gị datin ị na-ekpe, because ha ma na moto gị na-eyuzu fuel. Ha nye ha ya diesel anụnwa, ọ gasa dị engine. Ọ ihe ha ji wee nye gị, ha purposely did it. Ichere ha bụ ndị iberibe? Kedu uru ọ ga-abara ha ma ha mee ya? So ọ ga-enwe n'uru na enweghị mmadụ agaghị anụkọta nnọọ wetara gị isi ala, ma ọ bụ isi ụka, ma ọ bụ ndị nna m. Nna nna anyị ha na-eso ndị mmụọ. Ha wetara anyị isi ala, anyị adịa n'elu mmụọ. Anyị ewetara anyị wetara anyị Kristian, anyị adịa n'elu mmụọ. Ọ dị ịtọ. Ewetara anyị shabat shabat n'elu mmụọ, ọ dị ịnọ. One program inside one computer. Four programs in one computer. Ịgwa m na anyị ka ya bụ uru ọzọ. Four programs in one computer, nwanne ụmụ ibe. Iwe na-agwa m na anyị ka ya bụ uru. Ụmụ ibe biko mba. Ka anyị dị n'oge nsọ ala bụ reformat and reprogram. So o nwere program na-afọmatị afọmatị, nwee nke na-elodu elodu. So ọ asị ọ na-afọmatị ka ọ na-elodu, ka ọ na-afọmatị ka ọ na-elodu, ka ọ na-afọmatị ka ọ na-elodu. So first of all, a ga-afọmatị godi gị nwanne. This life will never end. Enwere ihe na ebe ị na-agbara ọsọ, nweghị ebe ịgba ọsọ eje. Ị ga-agbagide ike gbu gị ịkwụsị. Ị ga-agbagide ọsọ ike gbu gị ịkwụsị. Naijiria ejeghị ịnwụ anwụ echi. Onweghị ọnwụnwụ Naijiria na-anwụ. Don't deceive yourself. Onweghị ọnwụnwụ na-anwụ. Ịghọtago? Onwere ọnwụnwụ na-anwụ. Ihe ahụ kọmpanị mmadụ. Onweghị onye ọbụla nọ n'ụwa chọọ ka kọmpanị afeluo. Mmadụ nwere kọmpanị and onye ahụ agaghị ahapụ ya ka kọmpanị afeluo. So ụnụ adịghị na-akọ datịn. Ịghọtara? So ndị mmadụ echekwara na enwere ike otu a Naijiria na-echeki echeki na ndị mmadụ chekwa na ọ ga-emegide na obodo a divide ya, obodo a ga-adivide, obodo a ga-eke. Nwa nwanne, ihe ahụ kọmpanị mmadụ biko ụnụ adịghị na-eche otu a ka ụmụazị. Onye nwe dị kọmpanị enwere ike ịhapụ datịn otu ahụ obodo aha si eme otu a na ọwụ their own benefit ọha nwa mere ya. They purposely make it like that so that ka money na-eflow. So ụnụ echekwara na enwere something dị wrong somewhere na-eme ka dị obodo na-agasa agasa. No, ngị nwa ga-ajụ dị ọkụ, ngị nwa ga-ajụ dị ogu, ị ga-ajụ dị ọnwụ na ị chọrọ ka ala be nna gị dịrị mma. You have to do it yourself. Ndị niile nọ na west, their own benefit wụ na that obodo will remain abnormal for their profit. Ndị niile nọ n'obodo ahụ will be abnormal for so therefore they can benefit from it. So ọ bụrụ na ị chọrọ benefit, you have to begin to work for the benefit of it, which is nsọ ala ka a na-ekwu okwu ya. Ọ bụrụ na ị mee nsọ ala, ị hazie onwe gị ọfụma. Sọsọ ndị nwere nsọ ala, akwụkwọ nsọ ala ga-abụ the leaders of tomorrow. Sọsọ ụmụazị ji wee too, ụsụsụ ụmụazị na-arụ ọnụ under nsọ ala as a program will benefit from this land ịnọ n'ime a na-akpọ ala Igbo. Enweghịzi ndị ọzọ. Any other thing illusion that can never ever be attained. Quote me right. Illusion that can never ever be attained because o no foundation, no structure. You are talking about a political structure. Country with political structure. You don't know. Ịmakwa. Country with political structure. It's politically instituted. Oh, just nọkọtasị form onwe no. So whoever manage the culture will control the political arena. You got that? Onye ọbụla control culture, nenu ndị ugwu na then control their culture. Ka onye na-eruru Nigeria. Ka onye na-eruru Nigeria. Ebe na isi na ihe na-ekwu ahụ eziokwu. Ndị Yoruba culture ha ọ dị strong, ọ dị strong. Ọ dị strong. Culture ndị Hausa ọ dị strong, ọ dị strong, ọ dị strong. Then ndị Igbo how ka ebe culture ha dị nowhere to be found. Ke condition in Nigeria, no condition. Eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. Eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. But okwu asị ka eji wee zụọ unu. Ihe nọ n'unu n'isi wee asị asị. That is why you cannot know truth. Sọsọ ihe nọ ndị be anyị n'isi bụ asị. Eji asị wee zụ ha. Program na rọn n'isi ha bụ asị. Ịmara ndị ụka na-asị asị too much. Ịma ndị ụka bụ asị ka eji atụ ha na asị. O si na asị mgbe aha unu pere mpe ma unu jee na nke nwanne unu jee ebe a na-eri nri. Ije ebe a mụ ga-agba agha ụkwụ ụgba agha ụkwụ na ị ga-eripene ga-eripene ịghọtago ị gaghị eri. Ize na-ajụ ya mma ka ihe o ji si ga-erikwene nri na be ndị a ụtụ ofu ogbogbo asị tụrụ gị. O isi gị na nwanne mpụ unu nke mmụọ unu tọrọ n'ọdụ amanụ gburu ya Ka ihe o jeziri ebe ahụ ime mgbe ọ da man gburu ka ejikwa ebe ahụ ime. Sọsọ asị asị juju ndị enweghị eziokwu dị ha n'ọnụ. Fada na onwe ya asị ka ọ na-asịgide chọọchị agbasa. Pastọ buru ha na maikrofon ahụ obido asị, ọ ga-asịgide asị o ọgbasa ụka. Sọm na-asị na ha na Chukwu ṅụrụ kafe, ha na Chukwu ṅụrụ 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 họt, ṅụọ kaikai. Sọsọ asị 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 asị. Oke na society anyị abaa na society ndị asị. Sọsọ asị. Ị gaa na chọpụ mmadụ na ahịa ogoro 1 naira, ọ sị gị ya goro ahịa 20 naira, no 1 naira ka ya ji erie 21 naira. Ọga this 21 naira naira sị gị only 1 naira ka m tiri n'ime. Sọsọ ihe m na-eri n'ahịa 1 naira, ọga ego m ahịa 20 naira, nye gị 21. Nwanne ihe ogoro ahịa na-awa awụ 5 naira, ahịa ogoro 5 naira, ọsọ 20 naira. Just here the simplest way, simplest way nji agwa gị na sọsọ asị ka anyị na-asị na be anyị nwere ihe ọzọ. Ka ahịa bụ ihe anyị na-ere everyday everyday. That means anyị na-asị asị in a daily basis. Anyị na-asị asị in a daily basis. Pụta n'ụtụtụ good morning, good morning a ga-asị gị bụ asị. Good morning a ga-asị gị bụ asị. Ị gaa na nke ndị ụlọ akụ o ya every morning na-esendere gị meseji, a ga-enye gị 5000, a ga-enye gị 2000, asị asị marketing. Ijezi ịnazighị ego o jikwaghị the money ọ ga-enye gị, mana every day ọ na-edere gị akwụkwọ gị bịa ka enye gị 5000, nye gị 2000, ezigbote asị asị. Sọsọ asị everywhere asị. A na-akọ Facebook, enweziri Facebook na ma Facebook dịzi na enweziri Facebook, so ọ dịzi easy to see ezigbo asị na na awụtara Facebook akọ a ga-eme Igbo, a ga-eme nke, a ga-eme nke, a ga-eme nke. Nwanne a ga-eme gịnị? Ndị be anyị aghọtara ihe a na-akọ. Ọ dịghị nke ụnụ ghọtara ihe a na ọ bụrụ na ị ghọtara ihe a na-akọ. Most of these people, most of them nọ na West na-eri ego social money. Ịghọta ha na-eri ego adụrụ social money. Ndị nọkwa na Afrịka nọkwa na Afrịka wụrụ ndị nkịtị, so ha aghọta how difficult life is all about. Ha ma ha na this na na-enwe obodo enwe, a na-enwe obodo enwe, a na-enwe obodo enwe, obodo adị ekobụrụ ụgbọgụrụ, a na-enwe obodo enwe. Yes, a na-enwe obodo enwe, a na-enwe obodo enwe. Whole story, go and check, verify, pụtakwuo. Ọ bụrụ na ị nwetanwu your people mentally, ị nweghịzi steeti. For now, enwere Igbo steeti. Ndị Asaba na-asụ Igbo, afọ ha bụ ndị Igbo. Jee jụọ ha ma ha bụ ndị Igbo. Go and ask them. Mụ na nna agwa unu nechara na egwu egwu. Gaa jụọ ndị Asaba, gaa na Ikwere landị, Ikwere Onyeka, Nwike Nwike nọ na Port Harcourt, gọvanọ Port Harcourt Nwike. Jee jụọ ma ọ bụ onye Igbo. Jee jụọ gọvanọ Nwike ma ọ bụ onye Igbo. Ya hịọ ya gwa gị. Gaa n'obi Igbo, obi Igbo Port Harcourt wụ obi Igbo. Gaa that place, Diobu Diobu n'ebe ahụ, jee jụọ ha ma ha ọ bụ ndị Igbo. You will see the ihe nna agwụ na asị nsọ ala, na ọ bụrụ na enweghị nsọ ala na ihe ahụ chemical reaction ka ọ bụ. Kaka jụọ Ifeanyị Okowa, Ifeanyị Okowa nke Delta yesterday ka ọ na-ekwuzi na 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 onwe ihe dịka Delta na Anioma bụ Igbo, na Anioma ka mmadụ na-achị na contemplate asị Igbo ma ọ bụghị Igbo. Anioma, Anioma ka mmadụ na contemplate ma Igbo ma ọ bụghị Igbo. Ifeanyị Okowa, Ifeanyị bụ gịnị ka na contemplate ma Igbo ma ọ bụghị Igbo? Can you imagine? Ngwa unu na ọ bụrụ na enwe enwere ndị afa ha bụ Okechukwu, ọ sị gị na ọ bụghị onye Igbo. Agụgụ na Facebook hie na onye afịa bụ Okechukwu, ọ sị ya abụghị onye Igbo, onye abụ onye onye bọsụ bọsụ ya wee Rivers steeti. Ejụọnụ ma River ọ bụ Igbo. Mana ị na-agwa ndị be anyị something with nwanne nekwe na anya ọnwụ na anyị continue like this, ọ ga one day shall come ndị Enugu ga-asị gị na ha bụ ndị Igbo, ọ ndị Anambra. Ebe ọ bụ na Delta steeti dị na Niger Bridge Onitsha, Niger Bridge Onitsha ka mmadụ nọ sị ya abụghị onye Igbo, na ya bụ onye Agbọ. Na Niger Bridge Ọnịcha ka mmadụ si ya wee onye agbọ. Nwanne time shall come, onye Ọnịcha na Ọnịcha enwere ndị si na Ọnịcha abụghị Igbo land, na Ọnịcha bụ Bini, ha si Bini wee bịa. Mmadụ Ọnịcha Igbo language, Igbo Ọnịcha ọnụ ịcha, otele nwaanyị, otele nwaanyị ka a sị ọwụ Ibini language, because ọ naghị anụ Igbo, na ha si Bini wee bịa, esi wee si ebe nwa. Edo steeti wụ Igbo nta, Edo steeti wụ Igbo nta, nwee ndị wụ ndị Bini, Igbo nta ka ọ bụ, Igbo nta. Ihe ụnụ na-anụ asị Bini language wụ ndị owu na mgbago ka ha si wee bịa. That is Ishan language, all from up that language begin to dominate that area. Ọba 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 ụha ọba, Ile Ife wụ ifere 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 ifere, shame. That is why if you go to Yoruba land, you will hear osu osunka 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 osunka. 99% of Yoruba surname bụ osu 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 nọ n'ime. You don't know. Ile Ife wụ kpọgharịa ya isi ifere ifere ka ọ bụ Ile Ife ifere ire ife ifere. All those things were Igbo languages, nothing more. All the language a na-eme create. If you write those language, begin to read them, you can read 90% of them Igbo language. Read them. Ọ bụghị just ịmana na-asụ ya asụ n'ọnụ otu ọ na-asa ndụ somehow. Dee ya ede n'akwụkwọ, ị gụọ ya, onye gị Igbo. Most of the village name bụ Igbo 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 village name nọ na Yoruba land, mana Benin land Igbo name ka ha village name. If you want to know Igbo land, go by their village name and their surname, because name can change, because all mathematics, all manipulation, so they will change name, but surname adịghị easy in change. Surname adịghị easy in change, because e changezie language, eburuzie ebe na-akọrọ mmadụ nonsense, ndị mmadụ eburu na-akpagharị na-akọtu. Ụgbọ ibe anyị ga-eweta okwu anyị n'okwu njizebe taa ka anyị jee mee ihe ọzọ. Hapụnụ ndị be anyị, ndị be anyị wụ ejide nkịta ejighị ọgwụ isi ekwu ọnwụ. A sị na ijiji na-anaghị anụ ihe na-eso ozu ana, ha anaghị ama ihe. Ndị Igbo nwere highest evidence of story in this life, so ọnwụ na ha na-eme mistake, don't have mercy on them, because they have every evidence to change for better or for worst, because ha nwere history. Ndị Igbo have a history. Ọ dịghị ka ndị other tribes. Ndị Igbo nwere history of anything ọ bụla ị chọrọ, anything. They have a religious history, they have slave history, they have a war history, so ha nwere history to learn. So ọ wụzie na ha na-eme mistake, don't pity on them. It's voluntarily. Mmadụ agaghị anọkọta mara ụma tinye aka n'ọkụ ọkụ daa ya, ọ sị gị metere ya ebere. Ihe agwa ndị a sị ha na without power in Nigeria you cannot do anything unless you have this power. If you don't have this power, this power ị nweghị ihe ị nwere ike ime. You can never go to that power, but the same man will come and complain to you. But ihe agwa sị na this ndị ugwu is ruling you because of this power. Take this power from them. Ọ sị gị no. At the end of the day, ọ sị gị they want to Islamize us. With what? Ọkwa with the same power m gwara gị. The same power I told you. Without this power, how can they do that? But you refuse to go there to take the power. At the end of the day, when I complain room, you want to run away. Let me see how they will acquire the power. They hold the power. They will never let you do anything. As long as they have the power, you are not going anywhere. Ha ji be there. If you like, you call your father in grave. Nothing will happen. As long as they hold it, but ha ji wee dey tired, they will leave you. If not, no. Unless they are tired, they will leave you. If not, no. As long as the interest is there. Unless you go and dry all the oil. Dry all the oil. If you don't dry the oil, money, you are wasting your time. You are going nowhere. You have gone to return normal. Ọ ka mmadụ iji n'oge chọwa solution for your problem, because ya agbata ya n'ọsọ nweghị ebe ị na-eje. Ụmụ ibe, ọ sị na ọ ga-adịgodere ụnụ na mma ka m haziere onwe m ihe ọzọ dị anyị abụ ndị ndị be anyị ndị nsọ ala bụ ndị m chọrọ, ndị bụ ndị nsọ ala, ndị obi ha dị oke, ndị obi ha nọ ọfụma, ụhụ ndị obi ha nọ ọfụma. Don't care. to you. But I'm gonna make it up to you suddenly. You just pass your nose. We don't care. Passes me just as if We don't care. Funny you look at me. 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 Funny, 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 oh, look at me. Oh yeah. Funny, funny, oh, Look at me. Funny, oh, look at me. Funny, funny, oh, look at me. Look at me. Funny, funny, oh. Funny, funny. Well, ụmụ ibe, ka mụ nwa jee mee ihe ọzọ biko. Imagina una compañía.